Officer, good afternoon, sir. Good afternoon. Ke kunu ma? Officer, good afternoon. Good afternoon. Code ife. Oh, my friend. My friend. Officer, good afternoon, sir. Good afternoon. How are you? Ebe kunu na-aga? Anaghị ili nri. Unu na-aga iri nri. Ụmụ nwa nga zuru ori na streeti anyị a, gịnị na ọ carbon copy, gịnị na-abụ ike na ọrịa ibe. Onye my friend si Lagos bata ọfụrụ. Onye nke si Lagos bata na-agwa na ọ bụrụ ezu dị ori. Mba. Mara ama na onye ọ na-yiri mmadụ ekwena ka mmadụ na-eyi gị maka iti gị na nsogbu. Nye ngwa. God have mercy upon us. Oga, can we see your fire extinguisher? Of course, yeah. What's going on here? Ọkwa ndị ọmụ ya ọkwa original one ya. Yeah. Open the boot for us. Mepere anyị buutu. Ị na-ebe ezuzu ihe anyị na-ezuzugharị mgbe m pịara ewu skrin gị. Kedụ nwa akpa ju ebe a? Oh, nke that my friend bata bata from Lagos. Nke a ya triangle. Ọkwa original ya. Na triangle. Kee ya hospital ya. Okay. Mechie buutu, mechie ya. Can we go now, ba? Ọ sị na gịnị mere? Can we go? Go gịnị? Can you go na? Ọ dị ka isi esi bata nke anyị na-asụ oyibo. Can you go na? Moto asụọ asụọ na ndụ gị asụọ asụọ bịa bịa. Can we go bụ na ọ ga go ka m meri. This guy is very very stupid. Kedu ebe anyị agwa onye nke a bịa ime? Na nkwụ ya na ị na-ezukwu n'ezu. Don't worry. Anyị chọọ ofe allegation gbochie onye ọrụ. Nwanna, nye anyị 10,000. For what? Ego nche anyị na-eche. Are you security? Yes, I want to safeguard the property of this country. God have Ịmabụlụ. Officer, iwe police officer, ọ gọọmenti na-akwụ ya ụgwọ. Nke nwunye gị 10,000 Ọ gị bụ gọọmenti na-akwụ anyị ụgwọ. O zugo na-ezu, o nwere ihe nwere ife gị zuru ezu, ọ bụrụ ịmalọ. Ọ ga-enwere m 10,000 na ego. Ee, ọ ka m rụọ ọrụ police work. Ọ ka m rụọ police work. Can we see your papers? Ọ gaghị nye anyị akwụkwọ moto gị. O zuru ezu na ya na my papers here. Very intact, na. Everything is complete. Nsogbu adịrọ. I don't want trouble. God have mercy upon us. Nne nne 10,000 fịa ya arụ. Imagine. Weta 10,000 ọ fịa ya arụ. Officer, alpha. Ka e gbuo oge chekwube. Na-echekwube na asịrị sịrị nye ezu okwu ezu. Na onye ijebe bụ nchekwube. Na nchekwube na nchekwube. God have mercy upon us. Da ji mmadụ egwu egwu nnọọ. What's the problem? Gịnị ya? Kebu nsogbu gị. Kebu nsogbu gị. Kebu nsogbu gị. Ofe na Kebu nsogbu gị. Kebu nsogbu gị. Oga, eh? Kebu nsogbu gị. What's the problem? Are you okay? God have mercy. Loja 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 loja. Inspector na mụ ọ mụ. Onye na-ekwu? Inspector nwa. Ọnwa. Ọ mụ. Okay, thank you. You are welcome. Do you know the meaning of supersonic locomotion in an ordinary soil of gravity and potholes? Ọgụda ịwara ọsọ mana ego pụta ịbịa. Jigo n'ife. God have mercy upon us. Inspector na ụmụ gị n'ụdị. Ọgwụ ọrụ ọgụ. Ife m mekwa. Ọrụ ọgụ wara ọsọ kwụ ya. Okay, nwere ọ na. Ntaba tụchasịa akwụ ngụ ụgwọ ọrụ. God have mercy upon us. Inspector na ụmụ olube nọ n'ụdị anụ olube nọ n'ụdị anụ nọ. Olube n'ụdị anụnụ. Isisi efe ihe niile, isisi efe niile. Inspector na olube, ihe agbakwa, ihe agbakwanụ m ọtọ, ihe Isi efe niile bụ polisi. Ihe agbakwanụ m ọtọ, ihe agbakwanụ m Yipụ ọtọ. ihe niile anyị. Inspector na ihe agba m ọtọ, ihe agba m ọtọ. Ka kama ka ilu na station. Ọga, ịbụ ihe bụ na bụ civilian. Ka ilu na station. Ịbụ ọzi polisi. Ka ilu na station. Ọwụ mụta na station ma ịba prison, ịbụ ọzi polisi. Ọ nwere ọsọ ịgbọ ọsọ kwụ ya. Onwere ọna. Olu ọsọ ịgbọrọ ọsọ. Ịbụ ọzi polisi wee bido taa gawa tikọ ahụ. N'ọnọdụ m. N'ọnọdụ m otu ọnọdụ itiri nne ya. Ebe a na-achọ ngwa ngwa ebe a na-eripụ ọsọ. You never see anything. You never see anything. You just start.